Ego a na-eji na bọs akpa ya. Ọ bụrụ na eji na bọs akpa ego, ego onye wheelbarrow ga-esite ebe a ruo ọzọ obodo. Ọ gịnị ka a na-eme? Onye na-erite onye from the senator house, oke mmọnwụ si n'ajọ ọcha na ha ba agụrụ tupu obodo nta tupu ewudo ekwu were pụtazie kedu ka ọrụ ha na ka amata na mmadụ na mmụọ na-erite oke aka wepụ na odogwu na obodo maka ike obodo ka onye ugbo onye sere ya, onye sere ya, ihe a na-ele anya n'isi ka o weta isi ya na isi eti na ọkụ ọbasi.